Di m na-alụ na company ebe ndị ọcha na-alụ ọrụ. Ịghọtara kịta na Port Harcourt, like all these companies ndị ọcha nwere. So this guy bido na-adụ ọcha, ọ na-adụ nnọọ clean, ya na ya na-abụ ogide wee nụba onwefe. Ọ na-alụkwa ọrụ ọ na-alụ. Ọ sị m na ọ na-eme eke ego na ọ na-eme ọfụma, that everything is good o. Everything was perfect. Ya like la etu di esi dress, ya like everything about the husband. Mana o nwere ife di na-eme. Na ife ọ na-eme bụ na ụdị dressing eyi, like ọ na-like akwa ịtadie na-arụ very well, ma ọ pante o ma shirt o, like ọ mmadụ na-eme guy, mana ọ da-achọkwa nwaanyị ịgwakwa anyị eziokwu. So isi nwa wee bịa na-awụ ya, ụka ọbụla ọ na-complain isi ọwụwa, ụka ọbụla ọ na-complain isi ọwụwa. O si bụ isi bịa na-awụ ya, ọ bịa ọ na-egbu ya na one of mkpụrụ amụ ya. Ọ bịa ọ na-egbu ya ebe afọ, ịgbagolo, mana dị mgbu abụrọ dị nsogbu, nọ isi ọwụwa anụnwa. So beketezie bifo ogbube ya n'akụkụ one of mkpụrụ amụ ya, ka ọ na-egbuzie, ọ bịazie fada edinuzi bọngị due to ife mgbu. Ya wee na-ayọ nwoke eje ụlọ ọgwụ cha, na-ayọ nwoke eje ụlọ ọgwụ cha, ya n'elu ya na anaju ụlọ ọgwụ cha, ọ na-ama na-eje ha na-aṅụ pen ha, ịmagolo oge ọbụla ọ na-agbaje ntị na-egote ọgwụ na-aṅụ. Ihe a gwụ ya ike, ihe a na-ewutie, obidozie dia Ibongi life that was interesting. Ịmago so many things was happening. Nke a sibezila ọnwụ, sibezie ọnwụ that na ịmagolo ọ ghọtago that na ike agwụgị o. Di wee jebe ụlọ ọgwụ maka nye eme eluzuo nyanwa. Wee luo n'ụlọ ọgwụ, ọ sị m na that day na ya nọ n'ilo maka na fana abụọ na dọkịta nọ, ana ọ nọ dọkịta si nyanwa pụọ. So die nọzia, according to die, nọọsụ anya yisisi akwa ya niile, ya wee yisisi akwa ya niile from A to Z. Ọ sị m na that day na o nwere one particular panty die yi wee je for that doctor. So ka yisisila akwa ya, si dọkịta wee bido metụ ya aka na-arụ ya niile, metụ ya aka, pịbịa aka, pịbịa aka, wee na-apịkọta that mkpụrụ amụ nke na-egbu ya mgbu o. Ịmagolozi na-egbu ya, na-egbu ya. Ọ na-amụ ife dọkịta gwara ya. Dọkịta wee sị ya na one of the mkpụrụ amụ, ọ sị no spine ya, chekwalụ na ụka mmalụ ife o kwuru na affect one of the text oke ihe anya. So because of that na a ga-ebepụ ya, na ọ na-epres n'elu ya, na a ga-ebepụ ya. Ọ sị m nne n'eziokwu na fa na-agụ na-ede o, mana fa ghọtara ife bụ na ọ na-epres na one of mkpụrụ odogwu ya, na ọnya nwa kpatara ya ejiri welu eme ihe a. Si Ibongi ọfụma, na ọ bụrụ na ebepụ ya dị nsogbu na everything gone. Ọ sị m wee kwụsie ihe a. Ọ sị m na fe enwere such money, ọ bụrụ na fe enwere, na ọ bụrụ ego ha ga-abụ ha wepụta, adịkwa comfortable na ego ọ ga-abụ iwepụta ihe apụọ gị na-arụ. Ha wee na wee je gbakọba ego, gbakọsie ego, wee bịa wee nye this man, wee mee the operation. Mesie nye operation, ọ nata dị mgbu kwụsị o. Dute ọgwụ enyesiri ya ma drip na ife niile, mgbu kwụsị nnọọ. Ịmagonu nwoke ebepụla ofuke mkpụrụ nwahudie, ịmagolo na-recover, bụrụzi na Ibongi ka a na-ekwu maka ya. Ịmagolo mana isi ọwụwa afọ kwụsị. So duto na mgbe ọya afọ kalịrị, na di echefuziri ma ime gayo na igbogo ma ịgbade, na that pant o yi wee jee ụlọ ọgwụ bụzi one of the pant ọ na-eyi regularly duto na so n'aka ndị ka dịsị ọfụ. So wee sị ya na ya chọọ ka ya jeekwa akwa, gote ụfọdụ akwa, ịmagolo chenji wardrobe ya, ebe arụ dugolie ka ya dụkwa clean, biwekwe ndụ ya dụkwa oke. So ịmagolo ya wee kwala. Duto na ndị ọ na-alụlụ ọlụ bịazi compensate, ịmagolo hospital nke nwa nye ego. So ego dị, sị m nkwanye die wee jee ebe o jere ego akwa, wee luo wee yisisi akwa ya na room wee na-echenji. So this guy na-ele akwa wee na-enye anya, wee fụ pantị oyi, wee nebie. Ọ sị m na di was embarrassed, ịmagolo ka ọ na-enie na-abịa nso, ọ na-eche kedu ife nwoke na-ene dị oche na ya na-agụ aka. Ịmagolo wee lutie nso, wee sị ya ọ pantị ka ị na-eyi? Ọ sị ya ee. Ọ sị ya like ofu a ka ị nwere? Ya sị ya what sort of ajụjụ bụ ihe? Ọ sị ya na ya chọrọ ịma na o nwere ife aja ajụrụ ya. Ya gwa ya ma this pant adịrọ good for your health. Ọ sị ya na this pant adịrọ good for your health, na ọ bụrụ na ị na-eyi this pant na ọ ga-ebido kọsọ gị nsogbu in future, na ọ dịrọ oke. Ya wee sị akedu a di wee jụọ asị akedu ụdị nsogbu ọ bụ. Ọ sị na ọ ga-ebidogodo na ị na-awa gị isi, from ịwa gị isi one of mkpụrụ iwe ga-ebido gbube gị mgbu. In fact na ọ ga-edisorganize gị data ịma nsị nwụziri Ibongi, na ọ ga-ejidete ihe iji bụrụ nwoke taa anya pịa pịa.
ịma gị na-eje ụlọ ọgwụ ị bịaghara ama ife na-eme gị, enwere ike ndị a na tebụl dọkịta in the name of panty ị na-eyi. Ọsị m di ewusa akwa ọchị n'aka sụọ ike na bebe akwa. The man ejibekwu ya nwoke yi sọ panty sị kedu ihe ọ wee bụrụ na this man bụ quack doctor. Jidete nwoke bepụ ya mkpụrụ ife na nkịtị na abụ nọ maka tight ugwu. Nwoke wee kọbalị ya wesi anọ exactly family bụ family. Exactly family bụ family. Na ka agwali anya wee jide uto na uyili ụjọ ka agwali anya na wee mele ọsọ wee mebe research mebe so many things wee fụ ihe na-eme wee kwụsị iyi panty dị tight. Ruo tata na o nwere ife na-eme ya na-eri Igbo ndị ọfụma na ndụ happy ya wee bidozie na wọchị ụmụ nwoke ọbụla onye ọbụla ya fụ iyi tight ihe a ejegbu ya onye eti efe ya tie ya na onye ka ji wee fịa wee bịaba nso. Nke bụ n'ụwa nke a etu ka this man si wee luzuo ofu mkpụrụ ife. This lady sị m n'ife ji wee weta maka ụmụ nwoke ndị nọ na page m but I should help them by telling them na onwe ike fa amalụ nwe ike ma fa amala ada amacha ife amacha. Another thing nwere ike itinye na ya bụ ọ bụrụ na ị na-anya nnekwu moto na-anọ na ya steady bụrụ nwoke chọọ something wee cushion or like top on your seat a little bit to take the heat na-agbagote na your ihe a ọ ga-akakwala gị mma maka nke a na-egbusi egbu akwa gbuo ma spa. Ya oge ọbụla ịdọba ike gị n'elu ihe na-akwụ ọkụ, oge ọbụla ịdọba ike gị n'ihe na-akwụ ọkụ ọ dịrị oke mbụrụ nwoke. Etu ka nwoke si wee ọsịbụ na di ka na-ebe akwa ya lụọ tata mgbe o ji lụti ọ na-ede kedu ife ọ ga-eme. Naija nwere rules, Naija nwere ya o nwere isi ka ịgba dọkịta akwụkwọ ọ ya adụ ndụ wee gbakwa anya bụ akwụkwọ. Isi ka gị na kedu onye gị na ya ga-ekpe, kedu onye gị na ya ga-ekpe. And ihe a bụ na think na gọọmenti hospital ka fa dị. So n'ife ji weta ebe bụ be mindful of ihe a gwara gị n'ụlọ ọgwụ. Agwa gị ụfọdụ research it, ask 1 or 2, 3 doctors before ị gaa n'iru mee ihe a. Go to another hospital, go to another this thing to check. Maka na ụfọdụ n'ime ha mara ife fa na-akọ. You got ebe m na-eje. It's just a lesson and a message to pass. So instead of marking na nwere ike inyere 1 or 2 people aka na this page. Ọ gụsịkwa na kọrọ m n'ọnụ. Ndị be anyị daalụ. Ọ dị n'ụbọchị.